Diane. Kunite godibiko. Kunite biko kunie. Nsigi kunie kibaya meko kanjelo sisi biko. Ima na so hoga so. Ima pet mo keke o di. Nkam pent kwa. No digenez. Biko kunie kibaya meko kanjelo sisi. Na bi o se pent again. O mo fere mego. Gini na ebe gi fama. Keke wo ye da kuma ka di. Eme chobo ye meso go so lo. Jiko ni munni ona sin ni. Nni. Agbangi na ego njiwe si ni bo ego ka ni jiwe je dozi si gije me ego meji dozi si. Oni si gine dozi. Nka ogo ni si ine dozi dozi bulo nwe. Na ba no gije munni ona asimo. Neke bo mako jule be ni ne. Ke mgbe nlo so se bo mako oyi na to bo mako na-ekpom. Oke kpọrọ ọdịnala. Ọkwa m inyere m ego mmejidozi si taa. Ka ị afụ nke mere. Denye m ndị neke iri na aba dọrọ ka iyi. Roman palo. Afụ ana m atakpọ. Bi. Ọ nọzi na afụ m arụ dị m mma ewe ma na ị na-anwa. Ọnya nọ monkey dey walk. Kedu ife na-asụ bịa? Anya ya dị bịa. Yomi beef sausage roll. Iyo wuro onwe Adile ya dia. Okay, ka na-eme ife yom. Adile ya dia. Na-enye ọ bụrụ akpịlị gị ya. Jenye m nne ka ndị yom wuro onwe. Ọpịpụ m inyelu m ego mmedu aka ga-emetụ sụkwara m. M inyelu m ego mmedu edozi si ka m na-agwa gị. Afọ jekwa isi ụmụ anyị be na-akata ọgbajọ dọrọ akpọ isi. Asị cut your coat according to your size. Nwa ka mkpọ isi. Takide me. Asị gị nwa ka mkpọ isi, ọ kwesị m bụ isi. Nwa ka mkpọ isi. Cut your coat, you ihe anụ nya bụ oyibo. Nya ọwụrụ se mụ nwụọ. Ama na afọ ọjọrọ bụ njọ. Mba isi mụ dị akwa. Igwe na-achụ mechara m ife dị na ọya eme m. Ekwuru ka mmadụ ejibe Agnes. Igine eme ife ọma. Mgbe bịa n'ụlọ ogo nya ife ọma omelu. Neke na ebe oyi na-atụ ekpomọkụ a na-egbo. Idọrọ ka Roman palo. Ọkwa ochetu iwu ala ka nneke ụlọ ọfọrọ obere ife ka ocheju. Daalụ. Mana ime ife m na-agwa gị. Ịpụ inyere m ego mmeju edozi isi nta. Jenye m nni. Ị nọ ebe a. Tata yom ị na-ata yom beef. Ịnụta m n'ọnụ gụ. Ịma na okwunye a ijiji feba gị n'ọnụ. Ijiji efeba gị n'ọnụ. Ajọ nwaanyị a na-ekwu nkịta ka nna ha afụ ya n'anya ogere n'ọdị na-abụ mmadụ nke ka mma. Mmejọkwa kparatakwa nwaanyị a nara anahụ maka na ị batara were ekwesị dị n'ime chụpụ nọnụ omenye nwa adịghị mma mana ọdụkọ ọka nke ego mma. Ji onye m nni ya mana enye m nni na-ede ma abụọ. Ezigbo mmadụ gị na nwaanyị ya ebinwu. Ana m enwezi mmadụ gịnị ka iji wee kwesị mara na ịbịara ịghọ nwaanyị nke bụ. Ị na-esi anya akpọrọ anya akpọrọ mmemme ya ọwụrụ announcement. Awụmụ ndị onye ije midia na oge ọ na-anaghị ebe announcement. Onye je nụ nwaanyị mmemme ya announcement. Jenye m nni mụ nwụọ ka ịkpọ isi m mana nna gị na ndụ. Ọ na ya adịzi jepiwo na njepiwo mmejọkwa jiri aka igwula na ti nni ọsụ mmejọkwa jiri aka nke jebulu nni. Asị gị jebulu nni. Je ka ije ligbu onwe gị. Mụ je ka je ligbu onwe m. Jebulu nni ka ije ligbu onwe gị. Mmejọkwa je